I came to tell Nigeria what they are saying about Gento. Talking rubbish. Say Gento is innocent soul. No! Gento is not innocent soul. Gento is the enemy, the zoo. The people that brothers and sisters. Because we are revenge to say no. Let evil stop. That's why they are talking a lot of rubbish. I go to my comment and see many people commenting rubbish. Say the land of my father. No! The land of my father will not be. The land of my father will protect me. You see? Because I'm doing a good thing to protect my father's land and my brothers and sisters. So I'm going to tell them today, now they will die. If you touch me, you will die by correction. And if you mention my name in anywhere, you will die by correction. That is enough for them. I'm not afraid of them. This is me, Uruma Jenga. And I can never fear Nigeria. And I can never quit in this movement until my father's land be restored. You see? No bone of a woman, no bone of a man can hold my Biafra land to not to come to pass. Rather your head will go down to make sure that Biafra come. This time around, you people will see us in anger. You people will know that again, our God have rise. So this time is time to again to restore Biafra. See the rising sun. We are the land of. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Jigs TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone and wherever you are watching us from. Yes, so welcome to Magnetic Jigs TV. This news is all about the Biafra Liberation Army. You can see that the Biafra Liberation guys, they no send anybody at all. You can see that they say that they are not afraid of anything, that death is already there. They are not scared of death. All they know is that they must protect the motherland called Biafra, that no enemy will take away the land from them. You can see that they are well prepared of anything at all. So guys, the Biafra Liberation boys are intact. They keep saying that the Musa guys are lying to the public about Gento the Yahoo and Angel Makeup. I tell you guys, I believe both of these Gento the Yahoo and Angel Makeup are alive. They are well and alive. Just calm down all the time we tell. Now, one of the Biafran Liberation boys again has urged the Biafrans to move down to Abuja for tomorrow, 20th of October, Free Nnamdi Kanu protest. It is a peaceful protest. He advised Biafrans not to do any gra-gra when they enter Abuja, that they should not be scared of anything, that nothing will happen to them. Why men on ground here in the Biafra land is going to protect the Biafra land, they are going to do their own protest here in Biafra land. So, guys, I walk over fail. You hear a issue. Can I focus issue ega? Good morning, good afternoon, good evening. Because depending location, I will share them. Book one name. Book one name. 20th of October. Book. Ndo dị n'aka ịgbago onye atụla egwu all peaceful protest. Unu echefukwele na ekpere na-abụ ka ndị nsọ ji menge kwatọ mgbidi Jericho. Unu echefukwele na ekpere na-abụ ka ndị nsọ ji menge kwatọ mgbidi Jericho. Ọwa echi ka aka ji agbaji aka bụkonu chefukwele na Kanu kwuru so time ahụ anyị ga-eji aka iti date. Revelation na-aga kọntrị niile. Revelation like a country niile nke ya wara emende akwa n'azụ na-eche ka emenge ka anyị bulie wee ha kwa n'azụ buko ata etile date a ga-eji nwụrụ ọnwa anyị ndị niile eji ndị niile wu nwa Biafra niile no country ọbụla eji echi ka na-enwere onwe ha bugo onye ọbụla kwado ndị Igbo niile na-atụkwala egwu adịa ikwu n'azụ egwu adịa egwe nkwenike ide akwunu na zubukon buko doka Nnamdi unu buko one family IPOP one family IPOP one family IPOP here now one family we must lead peaceful protest kemege to free all the whole Igbo youths, all the whole Igbo prisoner ebe abobele je ha echika na nwụrụ nwa anyị na comment 20th of October ka Igbo niile
Yoruba, Awka, Merenge, Monomeha, Bukonomunum, the Canandrun. The security of Anambra State is still trying. They are doing the good and the better job here as well. You can see that they have captured these kidnappers that are forming or claiming to be Biafran Liberation Army. These are the ones that are disguising themselves to be Biafran Liberation Army, but indeed they are just kidnappers. They are just doing bad things, you know. Their gang leader, Small, was the one that they captured. He was the one that is leading them to their various hideouts, and it is a successful operation. Thank God. Let all of them that are into all these bad things be captured, because the Biafran Liberation Army has said it several times that they are not into any evil or any bad thing at all. Yes, in Anambra State. I can do a make and this Anambra Judoyi. Yeah, all with the help of one of the gang leaders. Yeah, and it's already now at the last bus stop. No fear. Achala. Look at it. Oh, guys, everyone, how was yours? And I just had to say, not to see her. Huh? This is local rocket launcher. This is local rocket launcher. Oh no, they here. Huh? Can I fear? Oh, no fear. Them where? Huh? This is the bullets. Far Kwakushago. Here they mend the mud in December. Anaba. On how much can they go to embassy? But on Kanuabo, Okigwe. Yeah. Huh? Wait here, Karen. Near the switch. Near the wire. Huh? Nkabo maka amota nkarando tia. Yeah? Near wire. Here and there in the bush Okigwe. Huh? Janambra Gunafia. Eleven Soludo, Namna Yuku Kana Makai. Eh? Na general. About Nana Biafra, general, Abona. Mona Gaga, Napa, Hapa, Chago. Because Yana had a robbery for no, huh? Couldn't have fear. No bullet, long to Fakare. When I for Hajaka Haru. Come with it, if you bullet, I forgot area. Huh? How is what you go? The Queen of Fear. They know, Bruno, Omunai. Look at the radio message. Nka mask carry. Eh? Manobego. I'll go to the end. Huh? Side get close go. I'm not saying I get face. And I'm blind. I beg the Anike with the help of one of them. IG. When can I was small? I couldn't have fear. Bullet carry. Was it? I knew Gunu. Muta Hajala, only for saying that in the Macandesi na Mama. I know Godoli Abu couldn't fear. Let us Hajala. How many go you go? Kayana was it also? So, Abria, I can now you go. Bonisia Boda Charles Soludo, Your Excellency. I say, can I the Kuragi? Then now you go. Can I mark? Now, General, I have Kusin here, email and the Anambra. Now, Okarian in the House of Assembly. Yeah, Mazin. So, Abria. Like this, not millionaires, and there are. I tell you, I buy no. Yeah. Yeah, we even know I read them on Anambra State. Yeah, I buy a coup. I buy Sadaka in a coup. Was you know who's not on the coup? I am all 4 times 4. This is what I say. All the mice. So guys, you can see the people of Liru is back again. To God be the glory. This is exactly what we want in Biafran land. Let there be peace in Biafran land, so that this coming Xmas is going to be a beautiful Christmas for a very long time, you know.
everybody should come back home and enjoy the peaceful land of Biafra, because Biafra is a peaceful land, a land of milk and honey. Yes, so Asari mo. Okigwe kwani aho. I swear. Mad no go do abon ke Asari. Bila bala sera dem madene. Okombo baga jo iru ka yare sisere yere na chewo ndo dinko. Ayi no ba. Ankware yo. O we ara aka sira yiko. Yeah, ba azula be fada ka na ba. Na azula be fada ka no kita. Azula be fada ka no. Central Bura me parish Lille. Aya ba ya ga azula be fada. Ke generator house. Ekle drishuku. Ekle drishuku. Azula be fada ka no. Azula be fada ka no. Ihe ba azula be fada. Aba ka no kita. Saint Charles Mia Parish. Lille. Ndagos we bata we kwuru. Ndagos we bata we kwuru. Ihe ni na ekele dịrị Chineke. Azụlọ be fada ka anyị nọ. Na-asị Chineke daalụ. Azụlọ be fada ka anyị nọ. Lekele Chukwu dị ndụ. O nyere anyị ndụ n'ụbọchị nke taata. Ihe bụ 1 year, 1 month and 2 weeks. Asa anyị efe na parish, nyere efe. Taa mere 2 weeks kpọmkwem. 1 year, 1 month and 2 weeks. A hapụrụ be fada. Jee zụọ ndụ anyị. Ndụ a ga-azụlọ be fada dị. Ọ bụrụ ka anyị si wee fụ ya. Ọ bụrụ ka anyị si wee fụ ya. Anyị na-ekele Chukwu maka onye nke ndụ o nyere anyị. Anyị wee dị ndụ wee na-akụ ya n'ọnụ. Chineke deme. Ihe Chukwu mere ebuka. Ihe Chineke mere ebuka. Ihe Chineke mere ebuka. Anyị wee dị ndụ wee na-akụ ya. Anyị dị ndụ wee na-akụ ya. Ya bụ na anyị na-ekele Chukwu. Ihe ọma meere anyị. Onye na-afụrụ ama nghọta. Onye na-afụrụ ọma nghọta. Ife mmadụ fụrụ. Mana ekele dịrị Chukwu. Onye na-echebe ndị nke ya. Onye na-edo ndị nke ya asụ. Amacha anyị atụtụ ụzọ. Anyị basa the kitchen. Bịa ka anyị side ya. Onye na-edo ndị nke ya asụ. Onye na-emere ndị nke ya amara. Ekele dị Chineke. Just n'azụ okwu.
ekele dịrị Chineke ka ngozi ya bụ agụta ọnụ anyị ga na-ekele ya ma ọ dị mma ma ọ dị njọ. The Ohaneze Ndigbo has joined the other groups of Igbo coalitions calling on the release of Mazi Nnamdi Kanu, begging or pleading with the government of Nigeria to release Mazi Nnamdi Kanu because he has done nothing wrong according to law, and for the fact that several courts has already discharged and appointed him that they should obey that court and allow Mazi Nnamdi Kanu to be, so that a greater peace will return in the land of Biafra. Welcome to this World Press Conference titled Awka Declaration 2025. Demand for the unconditional release of Mazi Nnamdi Kanu and other urgent matters. A passionate appeal to President Bola Ahmed Tinubu, Grand Commander of the Federal Republic. We, the Ohaneze Ndigbo Worldwide Forum of State Presidents, rising from a crucial meeting held on the 17th day of October 2025 here in Awka in Anambra State, make an Awka Declaration 2025 via a demand and passionate appeal to His Excellency Asiwaju Bola Ahmed Tinubu, our dear President and Father of our nation, that one, we make a safer soul demand today for the unconditional release of Mazi Nnamdi Kanu without further delay, by way of this passionate appeal to His Excellency Asiwaju Bola Ahmed Tinubu, the Father of our nation, President and Commander-in-Chief of the Armed Forces of the Federal Republic of Nigeria. As long as Nnamdi Kanu remains unjustly in prison, to us as Ndigbo, all Igbos are in jail. We beg you, Mr. President, to do this just one thing for Ndigbo. Look away from any sentiment and release Nnamdi Kanu to us and let Ndigbo have peace. That our dear President should also order the immediate and unconditional release of all Ndigbo in their numbers languishing in various detention facilities across Nigeria as a result of the struggle, including innocent victims of the Oyibo incidents in Rivers State. We are ready to partner His Excellency Mr. President on all issues to restore order and justice in Igbo land. While we once more appreciate Mr. President's establishment of the Southeast Investment Company as well as the Southeast Development Commission, we strongly urge Mr. President to evince his patriotic spirit that he is known for by taking extraordinary... Let me take that line again. While we once more appreciate Mr. President's establishment of the Southeast Investment Company as well as the Southeast Development Commission, we strongly urge Mr. President to evince his patriotic spirit that he is known for by taking extraordinary intentional steps to fully incorporate and integrate Ndigbo in the governance of Nigeria to give them the fullest sense of their Nigerianness in every sense of the word, particularly in the mainstream of the economic and political inclusiveness. This is because we too are Nigerians, and more critical infrastructure projects should be sited in our land. We commend Mr. Governor, His Excellency Professor Chukwuma Soludo of Anambra State for his patriotism in always creating the enabling environment for legitimate Igbo advocacy. We also commend His Excellency Right Honorable Francis Nwifuru, Governor of Ebonyi State, for his enormous support for Ohaneze Ndigbo worldwide, and the state chapter, along with his brother governors from the zone, urging them to go the extra mile to do the needful. In doing so, we place an inexcusable demand on all political leaders of Igbo extraction to rise and advance the release of Nnamdi Kanu and others as a national priority as a way of restoring confidence, peace, and tranquility across Igbo land. We declare that any Igbo person working very hard behind the scene to frustrate the release of Mazi Nnamdi Kanu and others, you know yourselves, count yourselves as enemies of Ndigbo. You shall be put to shame. By this declaration, we commend the Ohaneze Ndigbo worldwide national leadership under the fatherhood of Senator John Azota Mbata for reinforcing the Igbo spirit of unity, peace, under his watch, and we compliment
all his efforts on these issues accordingly for the good of Igbos all over the world and their neighbors. We demand for a deliberate federal government establishment of gas infrastructure investment in Igbo land, particularly the southeast, where Nigeria has its highest deposits, with a view to properly localizing and reasonable proportion of benefit to the southeast and parts of the south-south zones of Nigeria. The inclusion of southeast Nigeria from Nigeria's high-pressure gas pipeline infrastructure, the exclusion of southeast Nigeria from the nation's high-pressure gas pipeline infrastructure is unacceptable. The seeming snub or omission of the region from these critical gas pipeline projects, despite its substantial natural gas reserves and industrial potential, has undoubtedly reinforced long-standing negative narrative against our people. We lend support to our compatriots in calling on the National Assembly and His Excellency President Bola Ahmed Tinubu, our dear President, to join to actualize the creation of a Neoma state, along with others, in favor of our people. We further call on the federal government and the government of Edo State to ensure the protection of ancestral Igbos in Edo State, the Ibankers, to guarantee their safety and well-being from all manners of oppression and intimidation. Finally, we call on all Igbos across Nigeria and in the diaspora to participate fully in the ongoing voter registration by the Independent National Electoral Commission, INEC, because it is in our collective and strategic best interest. Signed for all presidents of Ohaneze Ndigbo of states: Livingstone Wechi, Rivers State President; Mazi Chukuma Palezuku, Anambra State President; Barrister Justice Chibuzo Okoha, Ebonyi State President; Nze Barrister Chris Obialo, Imo State President; Chief Ben Igumbo, Delta State President, for and on behalf of all state presidents of Ohaneze Ndigbo worldwide. Thank you. All these guys that are doing homo na-akpọ ntu na ana Igbo, kedu ihe unu na-akpọta na ntu ahụ unu na-akpọ na ekita ejidogo unu wee tie unu n'iru akwụkwọ wee na-disgrace unu? You can see how these guys are being captured. You can see how they are being disgraced because of ntu ha na-akpọ ntu. Now, thank you fans, thank you Biafrans, thank you everyone watching this video. Remember to subscribe with us, Magnetic Jigs TV, for we remain the best. Let us interact in our comment section. We all love you. Bye. Anya, ịchọ ka ị na-agba na Facebook ihe na-agbakwana ya ruo mbọsị ihe echegharị. Kedu ihe anyị sụ afa gị? Onye? Chizitele. Ime onye a? Ka isi mala ya? Video ị na-evidio, don't worry. Ime onye a? Ka isi mala ya? N'aka ọ ga ya ka isi mala ya? Gị na onye a ọgbọrọ ntu ka ọnụ na-akpọ ntu? Ọ na-ọgbọrọ ntu? Which year? This year ka unu mere ya? Ka ebe unu wee mee ya? Na bebe ahụ obi. Ọ gaghị ime onye a? Ka isi mala ya? Ịla gị ọtụ abi? Akwela gị ọtụ? Ka isi wela ya? Bịa akwụkwọ na apịa ma akpọ gị ibe na. Ka isi wela ya? Ya ị nọkọta n'ofe n'ụkwụrụ ọtọ la ya n'ụzọ gbụwara. Gbaa ya n'isi wela ya? Dịwa na mma. Ọ chọrọ bịa na ya house. Ike onye ma dị atụ ya your house. Ka onye ma dị atụ. Ikuziele ụzọ esi ebe ka be onye abụ n'ọnụ. Ị ga-ekwute n'ebe ahụ wezi n'ifite. Even ejiri dacha na ụjọ tụwa ya eche na disbọch ịlagwu anyị. So n'ọnụ ebe ahụ ka disbọch chụtara gị. Iwe sụọ ya daka n'ọnụ. Bọsịla ebe ka nwunye gị nọ. Okay, ebe a business area gị. Ọ bụghị ebe ibi ebi. Okay, ebe ahụ ibi. Room ahụ ọfta gị na room edi ya. Okay, which means inwe room ebe ahụ ị na-use. Okay, ndị bụ n'ụlọ ahụ. Okay. Kedu ihe kpatara o ji bụrụ ịkpọ ntu waka ọrụ? Ị hapụ ọmarịcha nwaanyị ahụ efere na-anụ. Ọ bụrụ ikpe obere nwere otu a ntụ na nwa erube 18 years ka 18 or 18 years.
Ke woni bi jo kpo se ye ntu anaghị ekwu okwu aka ọrụ maka na nwa ha na-ezu ekwute na oyiwu aka ọrụ ya kedu ibi ji okpo onye a ntu ọ ga ịchọrọ ịdala gba ibi ijikpo onye a ntu ije wedala ọgwụ ije wedala ọgwụ maka ntụ ọgụ mgbe ahụ ị na-agba ntu ka o si atọgụ onweghị onye nwa bọta ị na-agba ya mere njọ ya wụkọ ya span n'ime ahụ kwa gịnị ka ị mere ị ṅụrụ span nye anyụ ọ ga gịnị ka ị mere onye a mma igwe mana bịa ụtara ebe a kịta ọ ga ịgbara anyị na ịgbara onye a ntụ ọkwa eziokwu ị na-agbabụ ya emebiri ndata ịgbara anyị gbara onye a ntụ chelegodi ịgbara anyị gbara onye a ntụ ọkwa onwe eziokwu dị na-agwazi anyị biko ọsọ akịrị na wedata ndị ọ ga-ezam ihe njiri gị ozugbo ị na-aghọta n'ọnụ ebe ahụ ya akwụrụ n'ọnụ ebe ahụ anyị bara na aka ị na wee kpọọ ya ntụ a na unu adị ebe ahụ thank you so much ị mere ọfụma na nwoke ibe m na-akpọ mmadụ nchi onye nke a bụ onye ekwulọbịa nwoke nne m anya nne m my friend mma agbakọ ọba na-eze kịta onye nke a bụ onye ekwulọbịa onye ụlọ ekwulọbịa o si na mekiwe kọmanda ndị mekiwe were ị gaa elu kọmanda ndị mekiwe na Nnewi North ka Nnewi South na ibe ya nwa hụcha ma na ụmụnna ya na ebe dị mkpa na-eme na ụmụ ha ji eje na-akpọ ntu ọ na-anụzi onye nke a na onye nke a wụsịkwa wife ya onye nke a wụzi onye gbara atash maka ọ mara onye nke a na-eme ọ bụ eje mechara kwuo ị na-aghọta so ụmụ Igbo na-afụgo ya negasị ahụ ndị ọgbọ ntu ị nwetara ọnụ a ji ebute onye nke a bịa onye ebe ka ewu oke iwe ezifte gọngọm ka ụmụnna gị na-ezifte kedu afọ ụmụnna gị ama ekwuru nkọ gị kedu esi ọ na-eme ndị be ụnụ ume ọha anụ kedu ihe osu afa gị uche ume ọha anụ thank you so ụmụ Igbo na-afụ gị ọ ndị awụ ndị na-emebisila anyị Naijiria na-emebisi anyị Agụata na Anambra steeti ndị ọgbọ ntu ndị ọgbọ na-agasị ebe very fine boys tọndịre m ihe onye enu fine boy just my friend though is a pity I will ekele ndị security is of here na-asị na ọ ga-adịrị ha na mma onye ọ na-jide ka ụjọ ya jide ka ụjọ mana nke ụjọ maka thank you fans, thank you everyone watching this video. Remember to subscribe with us Magnetic Jigs TV for we remain the best. Let us interact in our comment section. We all love you. Bye.